otu ahụ jikọrọ ndị ọrụ si ngalaba ha nke Anambra steeti nọzi ugbu a na-arịọ aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ka o biko nye ndị ọrụ si dum ndị nke so wee tinye akwụkwọ maka iwe ha na ya bụ ọrụ nke na-aga n'ihu ugbu a bụ ọrụ eji ewe ndị nkụzi na Anambra steeti n'ọrụ na-eneghị anya n'azụ. Ya bụ arịrịọ bụ nke ha rịọrọ n'ụbọchị ha nọ wee na-emerube emume ụbọchị ndị ọrụ si nke afọ a bụ mmemme ha chịkọbara n'ogige ọkammụta Dora Akunyili Women Development Center nke dị n'Awka, nke ha chịkọbara na njikọ aka ya bụ kọmishọn na-ahụ maka ọdịmma ndị ọrụ si na steeti a nakwa ụlọ ọrụ ahụ na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị na ụmụaka na Anambra steeti. Ka Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. Kwuru ndị nọ n'isi ka ha nyere ha aka n'ifu na ule nke a na-ele maka iwe ndị nkụzi n'ọrụ bụ nke ha sonyekwara n'ime ya, ma kọwaa na oge ụfọdụ igwe kọmputa nakwa ebe a na-ele ya bụ ule anaghị enyecha ha arụ ehe maka ide ya bụ ule, ma kpọọ oku ka enye ha ọrụ. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ n'Awka bụ nke bidoro site n'ime ngagharị nke na-akọwa na ike dị n'obi ma kpọọ oku ka enyere ha aka n'isonyere ihe a na-eme. Na ya bụ mmemme, onye bụ onye isi JONAPWD na steeti a bụ Comrade Ugochukwu Okeke kọwapụtara na ndị ike dị n'obi bụ ndị a na-akpachapụ n'akụkụ n'obodo, bụkwa ndị na-enwe nsogbu ọkachasị inye ezi agụmakwụkwọ, iwe n'ọrụ, ahụike nakwa ihe a na-eme n'obodo, ma mee ka amata na ya bụ mmemme nyere ha ohere nke ha ga-eji wee bụrụ ihe ha kwesịrị bụ na ndụ ha. Onye isi ya bụ mmemme ma bụrụkwa onye isi Disability Rights Commission na steeti ya bụ ọkaiwu Chuks Ezewuzie kọwapụtara mkpa ya bụ mmemme dị ma kpọọ okwu ka akwado atụmatụ Gọvanọ Soludo na steeti a. Na nkụzi nke Managing Director nke onye isi ICT Agency na steeti a bụ Maazị Fred Agbata bụ nke Maazị Tochukwu Ebeku nọchitere kọwapụtara ebumnobi ya bụ n'ọrụ n'iji fụ na steeti a sonyere na ọnọdụ nka na ụzụ site n'atụmatụ ọkammụta Chukwuma Soludo. Ya bụ mmemme bụ nke a nọrọ wee nye onyinye nkwanye ùgwù nyegara ndị na-akwado ọtụtụ mmadụ nakwa ndị ike dị n'obi, ebe a gbakwara egwu, mee ejije nakwa gwa akụkọ ụwa. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.